Igbo anyị abịa. Igbo Class World, ụmụnne ekene m unu, ndị ọma daalụnụ. Ọ bụ maka ọlụ na mba ofesi n'ebe ọlụ a dị na United Kingdom. Ọ ga-efevọkwa ma ndị nọ n'ụlọ ma ndị nọ na United Kingdom already. Ndị nọ n'ụlọ kọpilini ya webụsaịtị ya dị ebe ahụ, tinyebe n'ọlụ fa na-enye sponsorship. Ndị nọkwazi na UK already nwaka eme n'ofe okro n'ezinanya ọgba yakata, unu ga-afụ link ya, fụkwazianụ telefon nọmba fa, fụkwazianụ webụsaịtị fa, gazianụ ebe ahụ were aka unu chọlụba ọlụ. Ụmụnne, nọmba fa dị ebe ahụ. Mma etinyekwazi ya na comment section. Mma etinyekwazi ya link ma ihe niile na comment section. Kedu ndị chọrọ ya, unu fụrụ ya. Ọlụ a dị 24. Anyị bido na nke 24 wee na-ewepụtara unu. Anyị bido na nke 24 echi. Anyị wepụtara ọlụ na-abọ kịta ụnọ ọlụ. N'ezi ihe a na-alụ, ifuru ihe a na-alụ: accountancy, education, IT, social care, finance services, nekwania engineering, health, secretarial and admin, nekwe na anya construction, sales. Unu filia ihe a na-alụ dị too much. Manufacturing, marketing. Unu filia afapa bụ Randstad UK. Link fa. Ọ bụrụ na ị mara ihe ị ga-eme, ịkọpili link ya ka o si dị. http nọmba 24 apụtago. Unu filia nọmba 24. Ifuru ihe a na-alụ gasị na-enye recruitment agency, provide leading entertainment company, social network, global media. Ifulia pa na-alụ maka sports. Ifulia ma bodies, ma retail, ma digital technology. Unu filia na details fa. Unu fulu nọmba. Ndị nọ na be anyị, o nwee ka unu si ga-eme nọmba. Unu bịa, unu wepụ 0 obu ụzọ tinye +44. Maka nọmba bụ maka ndị nọ na UK already. Ọ bụrụ na ị nọ be anyị ma mba ọbụla, ịbịa itinye nọmba +44, iwepụ 0 bụ ụzọ tinye +44. Ma ọ bụrụ na ị chọọ ịkpọfa na email, ọ na-adị mma odide dee na ede. Ndị be anyị ọlụ agba yakata. Anyị ga na-ewetara unu ọlụ dị iche iche mgbe niile. Anyị nwere ọtụtụ ihe anyị ga na-eme maka ọlụ, maka njem. Unu kesie enye mee ka olutu ndị ọzọ. Biko tinye n'aka na share button. Unu fụrụ ihe a na brand ọlụ dị iche iche fa na-alụ. Nke ọbụla ịchọ ọ dị na ya. Ị nọ na United Kingdom already, na ọlụ ka ọ na-agafe. Unu fụrụ ya. Ọnya nwa ka anyị si ka anyị wetara unu. Echi anyị ga na-ewetekwu ya ọzọ. Ụmụnne, gbapụnụ ya ọsọ, gbaanụ ngwa ngwa. Wo Igbo anyị abịa. Igbo Class World. Ọ bụ ọdịmma ndị Igbo ka anyị na-eme mgbe niile, ka ọ dịrị ndị Igbo na mma, ka irute onye ọbụla ọchị ya, ka anyị ji ewetara unu ihe ndị a. Ihe ndị a bụkwa kpoo na oyo. Ọ dịkwa jenu. Unu afụghị, unu fụrụ afụ unu ọlụ ya. Ọ ihe a ka anyị ga na-ewetara unu, maka ihe anyị ji pụta n'ihu akwụkwọ bụ ọdịmma ndị Igbo. Ọnụlụ ube nwanne agba n'ọsọ, onye agha na nwanne. Ihe onye manya kụzielu nwanne. Nyekene na anyị akara ịfụnanya. Ụmụnne nye na anyị obi ike. Unu amarọ ka anyị si kwado. Anyị akwadogopụta maka unu. Ụmụnne, onye nụrụ ya ka ọla ibie kesekene na ịfụnanya mfụrụ n'ebe unu nọ juru m anya. Afa m na-edu m. Ịma na afa m bụ Nneka, bụrụ Nwanneka, bụrụ Ngọzika. Ụmụnne, ka emesịa na ya dịrị unu na mma ise.